money wara bomba wane mwana tago oye mochi ke lo wa mwaza one butego akowa no jeli butogu Madu atuga ya no da na ba ya na tara Wone butego akowa no vale mau Inya moni wara mo benoge gwe nugo Oye mochi ke lo wa mwanza Wale una Shike lo wara mo bechi hugo oyegiyo Ekaleka Igiliga ndio iwe wate manata gono Abala kanazan Onye jiji anakonye ya Wane doko Rejimu waya bia Shike luo wara mo beti hugo Zegiyo Agangala Igiliga ndio iwe wate muwelia Wabugo wara mo boti abano ligo tego Odagu wane chuhudi chihugo Zegiyo Abalobo Akudo sinechi Egu elugo Wana kuma elugo iromurulugi Shangolo wara mo beti hugo Zegiyo Obodanya na mundi chega na tago enuge Wone butego akowa no vale mau Hakune sinachi wane mekede lingi Egu elugo Udaji one Sunday mabiago Egu wane na udaji okeke mojalege Onye ngige Kawan ni ben.
I feel for the Canada. If I do it together, I in your money. Now we chicken up with Zalif. The more of it to tell them. And in the mama. Nina mama. Arman Ropania. Nina mama. Nebifa. Kolonaka. Obra Nabri Fenaka Mutan. Then the word of women. Akwam do me kunaba. I can go on. Asamuka to the Nazaro. Dalo Rana. Kaina Kapane Kaliba mother. Diko Sina maybe in Ossis Rabala Ganoya Saloko. Motiana never. Motiana. Motekanamono. Motekanamono. Armanore Yawa. Armanore Yawa. Dinna. I didn't know what. I can go on. Dinna mama. Dinna mama. Dinna mama. Diko Kobe and they get another. Dinna mama. All right, I reckon the liquid money. Brothers Club Nigeria Limited. Ask me actually just alone. The liquid money, Brothers Club. Nigeria need a Gulu. Fan of international. So liquid money I can go mono. Dalo Riana. Kana Chetana and the Pani Kaino. Okala Bigu. The Christian only would do. On your Toleno Nabia. Ekaro Homeno. Macarena and Abdi, but I'm not you. Okala Macarona, Dalo Riana. Can they not side and then Dalo? Dalo the song. I cannot know. Alright, on your now, whatever I can about MC, you can one the only tallest man in Africa. On now, what I cannot introduce someone. Oh, more of one one. Abonito number and equal slim Armacon, no children. What was that? Manelli got take a mobile. Now, all one, I was a gun now. Okonomal, Macao, Bonamba, wine and Poki. The only tallest man in Africa. Manisia Mongona Muterno, Ebiano, Zuka picture event to learn. What was that? In a call, Macan and the visit. Okalabia me who can live. Then I go on the YouTube. The email list can live. I will call it and didn't know. Then I know. Can I go? Then I'll let you come. Madiko Chameko Makano Nimuna Masro. Oh, Muele, who do remember. So now one campo. Onosino Wawa Molonga, one lot of Maka. Who was in there was on a tomato. Other one is in order of Melman Round and Round. No, I don't know it. I don't know. But then not I'm
nwaanyị ga-apụta obere oge ka o kene igwe mmadụ ka anyị marụkwa ma ọ bụ ya bụ nwa etozukwa mbụ etozu mmụta ya kwara eji eme ya ọga ngige mụ na gị bụ abụ ma ọ dị ka emesịa igwe nke abụọ na-arụ eji eme ya anyị si ka nwunye anyị pụta ka o kene igwe mmadụ maka na mụ na-achasị m n'isi nna ya na-eme ogbu achabi ọ bụrụ ọsọ ndị Igbo ka ọ na-eke o kelele mmiri na ọga ngige so anyị chọrọ ịmụ ma nwunye anyị abụọ tozuru etozu n'anya dije chọọ dị ezigbote egwu dị mma ya abụọ na-agba ọ na-echeta ihe so dịka bịabanị egwu ndị ashebi nwa ya rasịkwara ka ngige ọ gwara mmụọ efu ndị ashebi anyị nwa rasị ka ngige mana security na ọgba bikono ayo enyam ka enya
ya money na India oli ego du kego nne ngwa gbakwa egwu na mmiri ezowego aha afọ nwoke ifo mela kwụlụ alright bịa gbasịgo maka ịnachapụ ego nke bachi echi bịa bachi so bịa nne gbodelia ya nwere nke a ya aha bịa na-abịa na the next thing ya make it ya na tia so je change ya kwa gị ịghọta ndị asebi na-abịa bịara ka o wee fata ka ma abịa na ibi dị ya wọle igbo kiwe bụ ego na-ego amara ga-aba DJ ekele anya sedotieli ya nwe ka ị gaba na ọnụ ịrụpala ihe soro okwu ya ga kere ya nne solie ka o je change ya akwa biko si na-eme ya ọsịsọ maka na taịm adịrọ bịa kere akwa gị Kada akwa gị ị nwere akwa ọ karịghị akwa si nye m abịa ihe nwe akwa na iwu ka ọ bụ ihe nwelele akwa ka ebe mma abụọ abịala na nwere ebe ọ bụrụ ị nwere akwa mmehie ga akwa nne ka o si asị gị onye tinye igbo nwee eriri owu lee na abịa nwa na-ele onwe ya lee n'anya akwa ọrụ ji n'aka kedu ndị tegoro ji adata ego ori ogbe ori ka igbe emere eme ije lebe akwa geenụ ntị unu ya ele akwa mana ọ nwere staịlị nchọ ka enwelele akwa ị na-aghọta lee n'anya onye ọbụla amala abịala akwa nke ya na ya na ya iche n'ebe ka ọ dị ka oke ite bịa na ọ nwere chọrọ ka ibe anyị enye ụlọ ego obi amapụsịna gị ka o si onye ọbụla amala akwụ ya ka ọ dọlụ ka oke ite ngwa kpụrụ kanị ka ngwa igwe mmadụ ọrụ bụ dị ka akwa ji bido akwatụwala akị na alị ọgbọ bụ dị ka o ji bido mma emelu ụnụ majik tata nye dị m agbala akwụ ka m tiworo na akwa otu ọsọ adịrị ọkwa ahụ nke bụ oke ite mmadụ dị oke ite mmadụ dọ nke bụ ọja na asa dị n'oke ite ya bụ jabadaba nwa agbọghọ mmadụ bụ jabadaba nwata niile bụ oke ite ngwa gezie na ntị ọraka kwanu ya na-aza ihe a n'ime bụ onye ọraka ọ dị mma ebe ọ bụ na abụrụ ọkọlọbịa ebe nsogbu adịrọ Soromai unu nwere mmadụ nwe ma gị nwegbuo ngige n'anya achọrọ m ịkalụ na ọkala tụle ndị liquid dịka na enụ m anya saịdị a ana m ekelekwa unu ebuchie super black weriwiri nwa bụ nwanne uche kwapụ na India ekelekwalụ m gị ana m ekelekwa uju nwere nkọ kọmụkwadịcha ama m mesi nwee nuwi chipris na onwe ya the billionaire money man anyị na-ekele ụnụ asko dike ọmaba asko ibe anyị etinye ọmaba bụ na-eme ibe bulibuli ya nne wasegwo anyị na-ekele ụnụ ịkwụ nwamba anyị na-ekele ụnụ biko onye ọbụla anyị efe biko si alị n'ime elu na ana m anachiete ndị a na-ebe a ka a na-akpọ ndị liquid money mkpọtụ akarịgakwa oke obodo aka ụdị nọ na ịkọsịrị ma mkpa gị mara na ịgụkọchukwu anya onye bụ chairman ha bụ super black ya bụ mmadụ kedu win nwa bụ nwanne provost bụ ego dị na put na ọchagụ ime ọnụ metiti ana treasurer onye bụ ekwu nwa mkpa anya bụ aka na-ejide ego na-edebelu m ego so biko na ya na-anya ebe a igwe mmadụ na-adịgara dị mba pụtagoro ka ọ gaghị na-ahụ mmanya ọ mụrụ na mụ na-akọ ọkara tụle ọ gaghị kpụrụtazikwo na-arụ ka m chọrọ ego mmanwụ na-akwụ arụ na-akpụ ụta kpụrụtazikwo ndị nọ na saịdị a na-abụ m ọnakwa tolesman nwoke gbara agba ụnụ tata nwee ite obi oge eji agba agha nweta ndụ gị ka ya na-ajụ asị ya
n'anya njụọ gị ịza m dịka otinye m maịk ọzọ oke m na-ajụ gị na-aza m ewetara kedu aba gị sọ Okoye Chinechere m ka ebe ị gụrụ akwụkwọ Ochuche Uchi n'ime mmụọchi okenye bụ ndị mgbara ibe ihe ata ma m tata agwara gị agwa Okoye Chinechere gịnị Okoye Chinechere m kedu ị bịara ime na obi mụ bụ dibia gị na ka o si emere misteki gị ka nke yuzi kedu ị bịara ime na obi ọ mụ bụ ọkara tụle kpọọ ụmụ ya Just obi ya na ịbịakwutere m asọ onye nsogbu dị n'obi enye mana ama m na nsogbu adịrị n'obi gị n'ọwere di ya anụghị mmata achọta ya tata ọkwa n'ebe n'ọwere ọkwa ya ọrụ ma ya anụghị ka onye ịla ka ebe obodo chọrọ ka anụ ọgị gbuo ebu na ya ga na-eme eme ngwa na na ebe nwa agbọghọ na-eme uwe ọba mụ dibịa mkpọ onye aba onye ka na-ekwu okwu ya ọsụmụ na ọ na-eche ya bụ chi na-echere m na ya n'ebe kedu ịka nga gị ka a azụ mụ ịbụ nwaanyị Chineche iwe na-agbakwana m n'ebe bụ aba bụ na ọ sị na ihe emekwana eze nwaanyị ya bụ ndị ike na-agba ọlụmọlụ ọkpọ mụ dibịa mgbe chi ntị nsị afọ a ọsụmụ kedu ibe kwuru ntị a na ibe aba kwuru ka nna ọsụmụ ntịrị ntị a na-anụsịkwa ibe ntị a na anụmanụ ọkpọ mụ dibịa Chineche ka anyị na-ajụ asa onye so na ndị ficha hukọpụ Chineche onye so na ndị ficha hukọpụ ya bụ hukọpidias Chineche abawa na adakwa na-ebu kedu ebe nne gị na nna gị nọ kedu ebe nne gị nọ nne gị nọ n'ime ebe ịmara ebe ọ nọ okwu nwe ndị otu odi ọrụ ahụ ka anyị na-ekwu okwu ọkaleta agata bụ alụsị Chineche maka nzizie gị Alright, ladies and gentlemen, I'm going to tell you ndị nọ saịdị a na ndị nọ saịdị a ọ nwere ebe chọrọ ije ụlọ mana ndụsị ọrụ ngwa ọrụ nọ ndị nna sị ka ndị ọrụ na-asa nwa kedu o ji bụrụ ọsọ ndị nne na-eje ọmụgwọ ndị nne nọ n'ibe kedu o ji bụrụ ọsọ ndị nne na-eje ọmụgwọ ka nna aja maka na agbara m ka nne nwaanyị esitesi ọmụgwọ ọ na-arịka okele na nne ọ gị agbakwaliwere na ekwajuoli ya akpara isi ya dị ya di ya dị ya obi ọkala debe aka ya dị ya ebe tinye ya ma ego obebuli elu ụlọ ọ na-elu ụlọ ọ na-abụrụ anya dị ya na-anụ ọbụghị ma nwa onye ga-ede ọbụghị ma nwa onye idejezieli dị anya n'ebe ọ nọ ọdụ ọgbakọ iru maka na ọ ma n'ibe niile bụ nata na o nwere owe ete erutie nke kasị ewebiwe bụ na nke nwaanyị alụrụ ya n'ụlọ gbam obe utesi ibe niile ọdọ ya n'akụkụ ebe ahịa obe nwa eto owe osu mgbe n'elu uru mmadụ na tebụl ụna n'iwe na-ekwu ọ lụrụ ya n'ụlọ bụrụ owe osu mgbe n'elu nna na tebụl ili ya n'ụmụ na nna oli akụ ọ gwara ibe ka ọ ga anyị si ka anyị nye gị agbara isi na ndị otu ya gwara mụ ka akwaghalị ya ebe amụzi anya na ibe agala ọjị ịgbalị iwe na-egbu ya ọ na-agwa Chukwu okwu dịka ya na Chukwu esela okwu ọ ga-akpali ya ama mbọsị nwunye ya natara ọmụgwọ ọna enwezie ya mmanya ọkụ iwuzie nna ka o nwere ile ọjị onye na-anụ Chukwu ma okwu na-esoro onye na Chukwu iwu gị ile nne oli ya kụgburu ọkụkọ ji mesịrị na-ebere ọ na-agwa ọgwụ ya nwoke ibe na mgbalị ọkwa na-enye na-eme ọkwa ya gbara aka si obi igbo n'aka nwunye m jigole ka na-anata na-ede arụ ihe niile butere bụ sanya ị na-abụzi anya nna na ebe ọ na-eli alịlị mana ebe kasị ewute m bụ na ọ na-abụ mụ na ụmụ akara nwa nwunye mana ma afa n'iwe nna ebe ọ ga na-enwe nwunye mana ebigo m wute ndị nwere nwunye mana ebe a na-arụ ka ya na-asị ndị nna ọ dịrọkwa isi o maka na asị nwa na nwa na-awụ arụ nwere ike nwa pụta ya sọ lawa ụlọ ebe ahụ dị na nwunye ma jee n'obodo m jee di ya rapụrụ nwa amụrụ ọbụ rapụrụ ya n'ihe ma ọ bụ ọ bụla na nwa dị edi ya nwa bere na-enye ibi ya n'ụlọ ije ọma mpere nwa kujeli nne gị ije ebe ebe kwuru nwa kujeli nne ya ọ jụrụ
diko dikele mwaka ngwaro pala kuwa na rumi kwa chuzo kwa ocha ndi azema ngwe na ngugo fala mo mego kele ebuzi ebe nna na atocha ngwa na ebe ona we ara na atuni elu na guli ego ni na di iche nne mu meketele mu nto ita akakatalo ma ku wele mefu asira nne mu bo ite mo na wucha mu akisi nwa ndi ocha na ebo mana oboka ikiligo ni ikiligo oboka wa kanje ra ra so diko ninda kono muna kan na dino banizi ibe dino mu gorlinda duto na Nigeria adara mma kanopia ndinna ba kana bondi ayom money kun simola yo sujoyo me omuri lo na fu ani mo kana lo ani ani na siji pa kana ani wa na fu ba ima buta ke ro banya ai wala yo no tiji ga ka ko lo no na kana iso kamba enya pa ibuta ga na manya ai na kwa gi na nra na isaka isaka de ke la lado munya ai kana di tikerebe the match on ego ayala person get ka chief priest on roba na wa dike arma bu farunu material listen arma bu mens hai ibe maro kalele si we weze maro no ibe ku kana ama ai baloba ana america no so yuko silena na canopy ai e wata mana moro kaina gadiru all right ladies and gentlemen omo kwa di okemba nchole kole gwa maro urosimuko all right onya na body billionaire ni moro metiti anamu ni sikiasi igwa maro na lebe manna manwa miku manwa da obinkiti o mabobo tigbo na nne na kwadi miwe nwanyi ya bodi nkai no na 29 December ọnwa December about 29 no na akwo mudora ko ya di akpọtụ nke bụ another shutdown yeah man after shutdown nke na-emena mmihu ọzọ eyeme bụ na mudora ebe ya di enwe ebe na 29 December the billionaire beli igwe mmadụ aka ka amalụ nke nwa dị ebe a billionaire ịma na adị m akọrọ akọ na nkịtị mana ị ga-asọ m aka n'aka ka m wee na-akọkwa wee na-aga Ugo White African Ugo White ekwu gịnị the chop onye ego Obama ị na-arụ na-abụ mbịa gị sabụrụ mpiti ala ọgwụ na Mike ebebe the billionaire akịka nkale ọ gbara aka esemokwu bịa so abịabago m ọrani biko si na mifọdụ ego na ịdị na buutu keribe mma na-ese n'ugbo super black ana m ekele gị na ndị isi onye na-aba anya n'ibe the billionaire one bundle cancer billionaire nke merube ejiri m abụ one bundle cancer billionaire one bundle cancer maka mbịa sekula n'iru gị na n'ụzọ kidnap ọmụ just 100% oyibo dị ahụ the billionaire 100% cancer onwere ife ọzọ na unu bụ nra maka na ụlọ agbara m n'obodo ndị Anamụ Lion Club na ọnwa dịrị n'ụlọ onwe ya na-ezizi m n'ụlọ bụ Anamụ Lion Club mgbe mekwu na roja maka ibe ọgwụ DPO ịnọzi ka ndị na-azọ ya na mmemme na sịsụrụ afịa ụdị nke eji na-agwa ego mmadụ na-ekere gị na-agwa 1 2 ị na-anọ ịpụtakwala ụla ịpụtagoro na nọmba 4 ọ bụrụ obere ife ọrụ n'ọsọ ya na obigo na mmemme bifọ unu wụ na o ji wee set ọbịa ya wee na-agwa ego onye si ego nwa n'elu tebụl odo na ya na nna anyị bụ ọsọ anyị na obodo gobido mere ibe na mmemme diko ọ bụrụ na adịgo set ịmacha igbo ahụ ụrụ gwa ma agara wọ jos ka ebe na-ese andụ ọkwa ụnụ adịgo set ka anyị wele wee na-eche nwunye anyị
2025, ladies and gentlemen. If I be song now, what we do go say, what we do go say, ha! Shift on, the camera, I can follow you too. Okay, let me bring it in. When you're talking to him, but I know, talking about hey! Now, we have, after today, I am there, Nishagara. Ah, one letter. DJ, your face is big now. Say, what's up, say no? Okay. Shalom, we'll go at your couple body. Oh, yeah, come on, buddy. We need a back with one man in the city. So, one time. DJ, oh, yeah, give me the vibe now. Better. 1, 2, 4, 7. Yes, you. Ora belija kronaka. Ekuwapa. Ikuwa kacha kare. Why is it too much sauce? Ina kwa neva. Tobi go bacha. Woki. Ora na kwa neva. Material. Akuno ni oji. Authority. Before. Oh yeah, let's go there. That's our own work about what? To avoid Hadano. I saw the good. But when you see 5 there, where they might be going. Normally, I see your cash for the guest again. Because shift to the capital to the bench. I can't live at 2 what I took to. Oh, yeah, jump. All right. I'm going to watch you go. Oh, another style on Charlie. Can I go to see a change here? How will I go to where they go in time? My African baby. I am never saying the one I tell you didn't like it. Never. There's a bit of a blue. In a way, Gavana table didn't like it. Supposed to. Just here. I am Barakata. Who will give my way? You're good. Who will I run and say, yeah, but you might think I'm not about to hear. I'm about to hear. I'm waiting to this hour. What's right there? What I say that is, one after the other.
mambaga. Na leta dito zulia. Aha. Oba general. Aha. An ma fu mo ti bo bu. Ai kana kwa lo wono. Dalo. Olisa. Ari we kana na kuna. Hai. Chop money onye ego. Kedu ndị aka tutu n'ime Chineke. Ajụrụ m sị kedu ndị bụ na ndị kai kwuru se tutu ọrụ ego. Kedu ndị na-atụtụ ego a? Achina kepta. Young Senate onye ego si wọlụ na nwayọ na-eli ego a. Supi na onwe ha. Hai. Chop onye ego si wọlụ na nwayọ na-eli ego. Ese kudi wọlụ na nwayọ na agwa ndị mmadụ na tata bụ tata. Kedu ndị na-atụtụ ego a? Ha! Ego na ya efu tata. Young Senate wọlụ na nwayọ na-eli ego. Achina Cape Town, ike na South Africa. Anyị ekwa. Fast na fana abịa. Kedu na-edu na aka atụtụ ego? Si na-eme ọsịsọ. Ndị kamera ịsọ na ndị abịa abatago. Everybody respect yourself. Ndị na-agbalị ego dị mma na-agbalị ego oyoko. Ọrụ ọbịa ije kwụọ na aka n'ofugo ya bụ ndị ya. Ibe kwụọ na aka n'ofugo ya bụ ndị ya. Gị na ga-ala ike n'irubu. Ọ bụrụ hụ mba ga-asa na ebe ajụ. Amụhaliri eji egwu. Anụrụ m onwe m n'akụkụ okwu. Nwaanyị na-enwucha nke ka nna akpọba. Maka emesikwa. Ịraba nke na-akpọba okwu nne. Ọ dị mma Super Black. Anyị na-afụ na ikwu miliki. Ikwu nwere ego. Ịnyapụ gbagoteberi. Bịa ụlọ nke ịtụtụ ego gbapụsị ya na kọkọ iru iyi n'ọkwa. Ozugbo. Nye na efe. Si na efe. Ladies and gentlemen, fresh money, but you not gonna get good.
table. You are the serious man there so video. Yaki na man. Nyampa, drop your coupe on the table. All right, happy I can have a look again. See, I told you about your now. Just a tiaka na keke nyampa to wasiaka. Osibosi. Can you the marker nyampa? Sorry. Oya. Nana, unna babara munna joka. Wani kijego kana ni yelo. Go chiso. Kabi jaloka. Okay. So Jesus kaye jiwa cake. Kamalo. Jesus kaye jiwa cake. Kwani mwenye ampa ema ni na jaloka ama njukuru. Jesus. Oya ladies and gentlemen, video. Tawane eti aka kipema na hapo. On your phone yetu. Nige kita holi phone also. Wako sikupange. Kile jamani. Nige kita holi phone also. Hapo sikange. Oya ladies and gentlemen, challenge. Kale pia sema white. All right. Now get it. Mommy will go white. All right, get it now. At the spelling of Jesus, we are one cake. What was the cake? How we for the fire, man? I Sunday delay video. So let's go. Give me Joe. Adima, I'm not there. Do that. Who you little? Don't worry. Get him with Jay. Give me Joe. And I put a go fully Joe. Give me Joe. Diko sina kwaka abula kusana ndi nai ya pa hulota neba mu ye gifu lako wonna mu stage wonna no chalini all right okay chali kambe sigodi wanti ba osilika ibe pumulu mu ka botande dem maro afane ke kera ikamo goro ki kamo ikamalo wata afane ke wata yemani abya chimanya bika shift one akuna kwatu ya decoration no shift one ka ibe ka oga ibi dola egu all right inapa kina mu ye first one hunu first one hunu okay money first one ye kina tibi agaraka man on siso ndi aka tutu chaloni okay money na obo obasira na egu we bebe okay okwana wala kana base naya na bedi kaya na iru eyapa na eni aniru eyapa mata kana ama parane all right nena enyapa kina munye gacha kuna face obo ile eni ana agba na egu oge na efi ga tia na ba ta ta le nena na agba gba na afugo go gi ifa ga tia na ba ta ta le ka somebody a week on ekatoligira a week ekatoligira all right enyapa onu na bia so abo mutego ana kisi chiso nyali ki lipstick ale ke baro haya bifancha kima biko siba asisa ana kisi ka onu wo gu bidola ne gu osubo ana uri ju by now ana kisi ndo the let's go kiss
Thank you.
Money.
Yeah.
Thank you.
Thank you.
Dejonu